ụmụ akwụkwọ nakwa na-eji ụlọ akwụkwọ praịmarị na sekọndịrị amalitego akwụkwọ n'ozuzu oke dịka agụmakwụkwọ malitegoro n'Ọka nakwa gburugburu ya nakwa akụkụ Anambra steeti ndị ọzọ iji wee fụ na mmemme agụmakwụkwọ soro ọkụ. Ya bụ onye bụ onye isi oche Anambra State Universal Basic Education Board ASUBEB bụ Dr. Vera Nwadinobi jere njem n'ụlọ akwụkwọ dịgasị n'Oyi nakwa Ọnịcha. Na Hilltop Primary School Nkwele Ezinaka afụrụ ụmụ akwụkwọ ka ha nọ na-ekpochasị na-azachasị na-ebugharịcha ihe dịgasị iche iche n'ụlọ akwụkwọ ha oge ejere na Akpaka Common School. Oge ejere na Akpaka Communion School a nọrọ n'ebe ahụ wee hụ nnọọ ka ụmụ akwụkwọ nọkwa na-agụ akwụkwọ ebe Kenechukwu Chukwudebe onye ọrụ anyị kọrọ anyị akụkọ a. N'okwu ya, onye isi oche ngalaba ASUBEB bụ Dọkịnta Nwadinobi kwupụtara mwute ya dịka ọtụtụ ụmụ akwụkwọ esiri obi akwụkwọ kamgbe akwụkwọ bidoro ma kwụsịkwa ike na ule mbido akwụkwọ a ga-enye ha bụ nke ga-eso n'ihe a ga-eji nene ha ule mgbe oge lụrụ ma gwakwa ndị nne na nna ha rapụ ụmụ ha ka ha bido akwụkwọ. Dọkịnta Nwadinobi gakwara n'iru kene aka na-achị steeti Anambra bụ Chukwuma Soludo ka o si gbaa mbọ hụ na enwere ụlọ akwụkwọ sekọndịrị na Akpaka bụ nke ga-enye aka nyegere ndị bi ebe ahụ ịgụ akwụkwọ n'efu bụrụ ihe adịbụro ebe anwa. Onye nọ n'ọkwa Education Secretary nke okpuru ọchịchị Ọnịcha North bụ Odoziakụ Fidelia Ifeọnụ kwuru na mbido akwụkwọ na-aga ọfụma na-enweghị nsogbu ọbụla ma kwukwa na enwere ọgbakọ site n'aka ndị nkụzi yanakwa ndị isi ụlọ akwụkwọ ịhụ na enweghị nsogbu na agụmakwụkwọ nke taam a. Ekekwara onyinye akwụkwọ nyegara ụmụ akwụkwọ na ndị nkụzi ha bịara akwụkwọ. Aha m bụ Kenechukwu Chukwudi n'akụkọ ụwa ABS.